Igbo ndị ọma m ji eme ọnụ, ekele m ụnụ. Anyị alọghachila n'izu ụka ịkọrọ ụnụ akụkọ ọzọ n'ihe omume Ufe Ndị Igbo. Ọlamma. Papa. Achọrọ m ka gị na ụmụaka ndị ọzọ gezie ntị nke ọma iji wee mụta ọtụtụ ihe n'oru. Ọ dị mma, papa. Otu mgbe ruru n'obodo ụmụ anụmanụ nke otu eke bi n'ime ya. Ọ bụrụ eke nwere anya ukwu ma na-achọ oge niile iri karịa nke ọ pụrụ ilo. Oge ọbụla ọ na-akpagharị ọhịa ahụ niile na-achọ anụ ọhịa nke ụdị ọbụla nke ọ ga-eri. Ọ naghị echegbu onwe ya ma anụ ọhịa ahụ o buru ibu ma ọ bụ dị obere, ọ na-emesi ike ma ọ bụ ọ naghị emesi ike, ọ ka na-eto eto ma ọ bụ o meela agadi. Naanị ihe ọ chọrọ ime bụ ibuju afọ ya n'anụ ebe o buru ibu. Otu ụbọchị ruru, o zutere igwe mgbara ka ha na-ata ahịhịa n'akụkụ mmiri iyi. O lepụrụ anya ma hụ otu mgbara na-etolite etolite nke nọpụrụ anọpụ n'ebe ndị ọzọ nọ. O wee kpebie ijiri ya mere erimeri. O jiri nwayọọ rịa ruo n'akụkụ mgbara ahụ, kekọta onwe ya n'ahụ ya. Mgbara ahụ gbalịrị ịgba ya ụkwụ ma taa ya arụ, mana eke ahụ ka ya ike. Eke ahụ wee higbuo ya ma mepee ọnụ ya ilo ya. Ma dịka ọ chọrọ ilo ya, o lepụrụ anya wee hụ mgbara ọzọ nọ nso nke buru ibu karịa nke ọ chọrọ ilo. O wee kwuo n'obi ya, Kedu ihe mere m ga-eji rie obere mgbara ebe nke nnukwu nọ m nso? Ọ hapụrụ mgbara ahụ o gburu ma chụso nke ọzọ. Ọ hịkọtara onwe ya n'ahụ mgbara ahụ, gbuo ya ma mepee ọnụ ya ilo ya. Ma dịka ọ na-achọ ilo ya, ọ hụrụ mgbara ọzọ nke buru ibu karịa nke ọ chọrọ iri. O kwuru n'ime obi ya, Kedu ihe mere m ga-eji rie obere mgbara a ebe m pụrụ ịchụso nke nnukwu a ma rie ya? Ọ hapụrụ nke ahụ o gburu wee chụso mgbara nke atọ buru ibu. Ọ rịpụrụ ngwa ngwa ma hịkọta onwe ya n'ahụ mgbara ahụ wee gbuo ya. Oge o mepere ọnụ ya ka o rie ya, o lepụrụ anya wee hụ mgbara nke anọ kacha dị ukwuu. Nke a buru ezigbo ibu karịa atọ ndị nke ọzọ o gburu. Ọ tụgharịrị n'obi ya, Kedu ihe mere m ga-eji chewe ihu m n'ebe mgbara nke dị nta ebe nke dị ukwuu nọ m nso? Ọ hapụrụ mgbara ahụ o gburu ma chụso nke ukwu ahụ. O mere ngwa hịkọta onwe ya n'ahụ mgbara ahụ. Mgbara nnukwu ahụ gbalịrị ike ya iji ụkwụ ya lụọ ọgụ ma gbapụ eke ahụ, mana eke ahụ ka ya ike. Ọ higburu ya ma mepee ọnụ ya ilo ya. Ma dịka ọ na-achọ irichapụ mgbara ahụ, ọ nụrụ oke mbigbọ dara ụda. Ọ tụgharịrị isi ya ma hụ otu nnukwu ọdụm nke nọ nso n'akụkụ ya. Ọdụm anọrọla kemgbe rịị na-ele eke anya dịka ọ na-egosipụta ndụ anya ukwu. O wee kpebie ịkụziri ya ihe mmụta. Ọdụm gwara eke ahụ, Ị bụ nnọọ anụmanụ kacha dị nzuzu ma dị anya ukwu n'elu ụwa dum. I gbuola mgbara anọ otu oge nke kaara inye gị nri ọtụtụ izu dị n'ihu. Ugbu a ị ga-anata ụgwọ ọrụ ndụ anya ukwu gị. Ọdụm egbughị oge ọbụla wụkwasị n'elu eke ahụ ma jiri eze ya tagide n'olu ya. Eke ahụ gbalịrị ịlụso ya ọgụ mana ọ bụ nke e mere n'azụ oge dịka ike gwụrụla ya site n'ọtụtụ ọgụ na mgba ya na mgbara anọ ndị ahụ lụrụ. Eke ahụ wee nwụọ n'ịdị ike eze juru n'ọnụ ọdụm. Ndị okenye na-ekwu sị, onye na-enweghị afọ ojuju n'ihe dị nta o nwere ga-ezute nsogbu dị ike mgbe ọ na-achụso nke kacha ukwuu. Nke ahụ bụ eziokwu, papa. N'ebe a ka anyị ga-achịsa ọwa n'akụkọ nke taa. Ọlamma, anyị ga-alawa. Imeela, papa. Imeela. Onye ọma m, tutu ruokwa n'izu ụka ọzọ. Ka emesịanụ. Ka emesịanụ. Ngwa kụba n'ọba social media channel anyị ugbu a. Gosi anyị na ị hụrụ ihe anyị na-eme n'anya, depụtara anyị uche obi gị, ma nyere anyị aka kesaara ya ọha na eze. Daalụ sọ.